OPM Pastor Apostle Chibuzor emekwana ka o si eme. From the news now here, I see OPM Pastor Chibuzor offers Mmesoma Ejikeme of Jamb phrases full scholarship to study any course of her choice in Cyprus. The happy boys ndị o sendiri there na ya ha kara agbari. Now o sendikwazie ọ bụ na news a bụ eziokwu because ihe na-aga kịta the SS. So let's assume not truth. I somehow want to believe that not too early, because onye offer a scholarship already. So abịazie ife na-adị otu a mana enwere ndị nọnụ ụmụaka nnọkwa na bie ndị anọghị na Cyprus ka nọ. Let me just believe na ọ bụrụ eziokwu. Mana ọ bụrụ eziokwu, may God see them through. However, anụrụ m na ọ nọ n'ụlọ ọgwụ nke bụ na ụmụaka nọ na bia about 500 or more of them they hold fasting, intervening or interceding on his behalf. So even chọrọ ikwu maka ihe a bụ na ọ na-adị good ka anyị ghara ịdị na-walk emotionally. In most cases, let's digest every step anyị na-achị take. Apostle enwere issues now hanging all over about his performances. Munwabe ekene support through this man from head to toe 100%. Mana enwere some correction nga atụpụtacha mbọsị ọzọ maybe echi ma nwanne echi maka ndụ nwoke a dị mma ịṅomi mana ọ bụrụ ihe niile ka a ga-ewere. O nwere some correction. Ọ bụ na mee my own video maybe one day o ruo ya ntị, or maybe onye ọzọ esi n'ihe na-eme mụrụ ife. Maka at this moment as na ọ nọ n'ụlọ ọgwụ, and I pray for his recovery. Honestly, I pray ka ọ pụta si ike na-arụkwa ọrụ ọma ọ na-arụ rụrụ gaba, because we need people like him. Thank you. Ka ọ dị mbọsị ọzọ.